Ụmụ Igbo kedu ife anyị na ya olisa ogologo ndụ arụ isi ike ife akụ akụ ife nwe awele. Ụmụ Igbo niile kedu ife anyị na ya olisa ogologo ndụ arụ isi ike ife akụ akụ ife nwe awele. Chukwu olisa gị ka anyị na ya Chukwu olisa do ife ọma mela anyị awele. onye ketụla nọ ya ọbachie awele awele ife dị mma ya mela anyị awele awele ọgbọdụ ka anyị na-agọ awele awele ọjị ka iji n'aka awele ụmụ Igbo niile ọ ga-adịla anyị mma awele awele anyị jebe eje na anyị ga-ejelu awele awele anyị na-aba na anyị ga-analụ awele awele ọnwụ ike bụ na anyị o awele awele ife dị mma ya emela anyị o awele awele ife dị mma ya emela anyị o awele awele ndị na-azụ afịa ga-azụta ego awele awele ndị na-alụ ọlụ ga-alụta ego awele awele ndị na-atụ ọlụ ga-akwụ ụgwọ awele ife anyị na-ekwu mgbada ga-akwụ ụgwọ awele awele anyị bụ n'aka nne anyị ebute mma awele awele anyị bụ n'aka ebe anyị ebute mma awele awele ife akụ akụ ife nwe awele awele ogologo ndụ arụ isi ike awele awele asị m na anyị ga-adị ka echi awele awele asị na echi ada agwụ agwụchata awele awele anyị ga-adịkwa ka mmiri awele awele asị na mmiri ya dị enwe ilo awele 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 ka anyị na ya awele awele anyị sị na ọ ga-adịla anyị mma awele ndị obodo oyibo na ọ ga-adịla anyị mma awele awele ife ọma ka unu ya enweta awele ụmụ Igbo niile ife ọma emebela unu awele onye na-eme Chukwu gọziri ya awele ebe onye si eli oke ọ na-awachi awele awele anyị ga-adị n'ụka echi o awele awele asị omepere machi ekweni ya onye ọtete ya dị n'ụwa anyị ga-eme ọchị anyị ga-ekwe awele ọ bụ na chi anyị ekwere anyị egbu olu ya ewu awele awele ti anyị ju ewu anyị egbu olu ya efi awele awele ti anyị ju efi anyị etieli ya egwu awele ife anyị ma na anyị ga-enwelili awele awele ụmụ Igbo niile awele ka anyị ga-enwe awele awele ụdịdị anyị ọma mgbụ anyị awele awele ọnịna anyị ọma mgbụ anyị awele awele anyị jebe je na anyị ga-ejelu awele awele anyị naba na anyị ga-analụ awele awele a sị na mpakala ga-ama ọzọ awele awele emesịanụ n'ọzọ ga-analịlị awele awele kama obuluwu ndụ wee na awele ebe na ma na ifeọma ga-emela anyị awele awele osisi fụlụ anyị wee na-atụ mkpe awele awele oke ifufe ya machie ya onu awele awele onye gbuola anyị onu n'ọnwụ awele awele ya bụ onye ga-adaba n'ime ya awele awele ọ ga-adịla anyị mma n'eke awele awele ọ ga-adịla anyị mma n'oye awele awele ọ ga-adịla anyị mma n'afọ awele ụmụ Igbo ga-adịla anyị mma na mkpọ awele ụmụ Igbo kedu ife anyị na ya olisa ogologo ndụ arụ isi ike ife akụ akụ ife nwe awele ụmụ Igbo niile kedu ife anyị na ya olisa ogologo ndụ arụ isi ike ife akụ akụ ife nwe awele Chukwu okike ka anyị na ya olisado Chukwu olisado mela anyị awele awele ka anyị na ya awele awele isi ụmụ Igbo niile awele awele orimili ego ka anyị ga-enwe awele awele elibe agwụ agwụ ka anyị ga-enwe awele awele ego anyị na ọ ga-abụ orimili awele awele anyị si ife ọma mebela anyị awele awele ka njezi ekenebe ndị oyibo awele ndị ji dị ebube ndị na-eme ọgọ awele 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 kunu ga-enwe awele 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 kunu ga-enwe awele awele ka njebe Jakarta Indonesia awele ka njezụta oyimo onye njide ebube awele awele meyọ nwaka ibi ya awele awele ọdọ mmiri ejọkụ odogwu awele amụlụ n'isi ọkụ na-ekene mi awele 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 ka ị ga-enwe awele awele ka mkpụrụ egwu jebe USA ka njezụta odogwu onye njide ebube awele Chief Doctor
awele awele ọfịa na-awala ego awele osi ma nka n'onu mekene yi awele onye jide ebube awele ka ị ga-enwe awele ọfịa na-awala ego awele ka ị ga-enwe awele awele ka njeke n'oyi m njide ebube awele awele si ike malesi odogwu awele nwa mụlụ n'aka eze n'ihi ya dịrị m awele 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 ka ị ga-enwe awele awele ka njeze n'oge n'odogwu awele awele igwe arab mọni odogwu awele awele prince ọ ga-adịle gị mma awele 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 ka ị ga-enwe awele awele ka njeze kene onye njide ebube awele awele ifeanya onye bụ eke awele bilion nọ na tọki na-ekene mị awele ebe CEO MLS stock ga-adị awele bilion ruo n'ihi enwe o awele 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 ka ị ga-enwe awele awele ka mbụlụ egwu wee naba China awele awele ka nje ekene emeka eze anya awele enwe aluminium n'ọya dịrị gị mma awele awele emeka eze anya na China awele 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 ka ị ga-enwe o awele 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 ka ị ga-enwe awele awele Don Thickness ekene mị awele agụba ndị eze n'ezi adịghị ya dịrị m awele onye akụzi bilibi ọga na-ekene mị awele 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 ka ị ga-enwe awele awele ka nnabazia ndị USA awele awele ka nkene maskati eze nwa awele obere nwa na-ekwe efi ọnụ ekene mị awele awele ifeọma mebelu yi awele egwu m ekene prinsi na-emelụ m awele awele chinemelụ m akụ bụ dike awele awele akụ na-ede mụrụmụrụ awele awele akụ ije akụ klasik odogwu awele awele kenelu m buliọnụ na-esi ya awele buliọn vanụ ekene mị awele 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 ka ị ga-enwe awele awele asịla ifeọma mebelu yi awele awele kenechukwu nwodezugo awele awele chijelugo enugwu kwụ na ụmụri odogwu awele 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 ka ị ga-enwe awele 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 ka ị ga-enwe awele awele chukwu ma mmụọ na ị ga-adị awele eze ọmọgo odogwu asị m ekene mị awele awele ka m bụrụ egwu je ekene nwanne m awele awele obiọra nwa ọnọchie awele akụ dị na nwata ụgbọeri oke ego awele awele o nwere n'ụwa nwere ife awele awele kenelu m chidube m okeke awele awele aliko odogwu na-ekene mị awele awele ka m bụrụ egwu wee naba Abuja awele awele ka nje ekene blessed odogwu awele awele blessed nzube chukwu awele egbe na n'udodogwu na-ekene mị awele awele o nwere inwere odogwu awele egbe na chi n'ilo n'ịga adị awele awele ka nje kene lio nkwọnto odogwu awele ike n'ugwu kwụ n'ụmụ nri n'ịga enwe awele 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 ka njezie kene odogwu awele jide awele amaechi mbụbo odogwu awele ezigbo na Swiss ọnọ ya adịlịghị mma awele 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 ka ị ga-enwe awele awele uche nne eme nne ga-adị awele ọbata obi ya dị ga-enwe awele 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 ọ bụ gị ngị ọnwa chi na-emelụ awele chimeziele chukwu n'ịgadịrị m awele awele onye gwara ugbo obodo ịgba ya dị awele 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 ka ị ga-enwe awele awele Jude nwakwọ dị na nwa Eliakụ awele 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 ka ị ga-enwe awele awele ojije anyị egbu n'anyị n'elu ụwa awele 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 ka ị ga-enwe awele ụmụ Igbo kedu ife anyị na ya Olisa ogologo ndụ arụ isi ike ife akụ aka ife nwe nwe awele ụmụ Igbo niile kedu ife anyị na ya Olisa ogologo ndụ arụ isi ike ife akụ aka ife nwe nwe awele Chukwu Olisa aka anyị na ya Chukwu Olisa do ihe ogo ife ọma meela anyị awele oya Toski Nwotigba onye Enugu